highlifeng.com. Oyim Omego, ndị loche nọ ma mme fa na-emezi silima negodo kuda jụrụ ọkwa ya mezi bụrụ nọ negodo onye fa jụrụ ọkwa ya ka obodo na-achọ ndị Igbo na-abịa mmụọ Eze Ndi Igbo muru a na-abịakwana eziokwu na-ekwu nwaka iji bịa Chukwu Olisa biko gozie ndị na-agba mbọ Chukwu Olisa gozie ndị chọrọ ịbala onwe ha ulu ekwe na ka ha dịka ọnụ wakọnụ ha kọ Chukwu Olisa si gị dodododo oge na-ebido nne n'ụwa ụfọdụ ndị mmadụ chee na ị ga-ala n'iyi ụfọdụ ndị mmadụ vagola anya ofoge na gbogbo na nke ikpeazụ wafa na-ene Chukwu ekene ọnụ gbara ogiri asụ nne n'ụwa ọnụ gbara ogiri asụkwa ya na alaza ogiri ya lao Chukwu Olisa ekene ka anyị na-enye Chukwu ekene ka anyị na-enye eze Oyim odo baba mbụ edị n'isi ka ibe eji kọgọ ọnụ onye kọba ya ọkpọkọlọ nne n'ụwa agbata obi ewere ya ma ife sọlụ ha Oyim Omego ndị loche nọ ma mme ha na-emezi silima Oyim Omego ndị loche nọ ma mme ha na-emezi silima negodo kuda jụrụ ọkwa ya mesi bụrụ nọ negodo nyanwa jụrụ ọkwa ya ka obodo na-achọ obele akụkọ nchọrọ ịkọlụ ndị akparị na nwa mmadụ maka na enwere onye mechi enwere onye bụ chi biye enwere ofu nwata na nna akpọ onye dịka Chukwu onye dịka chi bụ obele nwa nne mụrụ nwa mana be ejila ego oge nwata na-etonite atụle ndị mmadụ echebe na nwata bụ ofu oge nye ka Chukwu pụta chọba anya ka ebue okwu ndị mmadụ akpọba ya ọnụ tutu pepa nwa mpago bụ onye inwela afa nna onye bụ nna yi akwa lele nwa na-ebe Chukwu gọzie m Olisa biko gọzie m kedu ibe nwa na-ebe Chukwu gọzie m Olisa biko gọzie m o wee ruo ofu ụbọchị onye kachi na-aga n'ezi o wee jekwuru ofu onye vileji baga na-akụ udeze n'ọkpatara ego ọtụtụ onye kata onye dịka chi wee kpọọ ya nwata ekene ọ bụ onye bụ nna gị onye dịka Chukwu wee sị ya le nna ya mana nke bụ eziokwu bụ na papa m ejila ego udeze wee kpọrọ onye dịka Chukwu wejebe township mana onye dịka Chukwu na ọ bụ ezigbo nwa n'ụwa eziokwu nnume eruwele ya n'ọfụma
Princess Umonye dịgachi omesia o mesiziri izu n'enye obodo oyibo ọnọ ya arịtọ onye dịkacha eburu ego bata obodo tibe mkpu ọrụ obodo tibe mkpu ndị obodo ekwue n'egodo onye dị ụlajụọ kwanya mesibulu eze onye si na ọmalife nya mesibulu odogwu n'egodo onye chụpụrụ n'obodo ka obodo na-achọzi ihe ezi oyi mụ gbaba mbọ n'ụwa na-ekwe na ka ike gwu gị ebe ike gwụrụ onye n'ụwa ka ọ gwụrụ chi ya ebe ike gwụrụ onye n'ụwa ka ọ gwụrụ chi ya ezi oyi mụ bulie zọba onweghị ka onye dị ka Chukwu na ịzọta onweghị obodo gị ga-enwere banụde Oyim Omego ndị loche n'ọma mme a na-enezi siri ma Oyim Omego ndị loche n'ọma mme a na-enezi siri ma egodo kwuta jụlajụ ya mesi bụrụ ụlọ egodo nyanwa jụlajụ ọkwa ya ka obodo na-achọ bịa dịlụ ụmụ ka mụ chọba odogwu ebulu m ịgbalaba Viana stral ebe nwa ka mụ jee kene ezigbo nwa chi gọzila agọzi Prince Azubike Nwilobi DJ Jakarta Nostra The Magic Finger DJ Jakarta na onye nwere Igbo DJ Jakarta Magic Finger ebulu mi mbacha obodogwu Prince Adị Ndụ nwanna kwe oji na-eme ọgọ ezo mọgọ na PH ojogo mele ndị ilo n'ọbụ nya bụ CEO The Link Resources Nigeria Limited ocheletiri ọdị eme ọgọ ezo mọgọ oji na-eme ọgọ Urualla na anyị nwelu nwa ka nwa ide Innocent Onwudọgụ mmanwụ Ezudọgụ n'Urualla CEO IO Inter Agency Nigeria Limited n'Ibonyego Onwudọgụ n'Igboga onye nwere gị nne n'ụwa na onwere ife dị mma Ezudọgụ Prince Ikechukwu Nwanyanwụ osisi ego ndị Igbo na Turkey Prince of Malaysia obele nwa niile butekwu ike obele nwa si isi ala mba na-eche akụ gị kalịlakalị ka mụ na-ekwu n'ọbụ onye bụ CEO Excel Group of Companies in Nigeria Limited osisi ego ndị Igbo osisi ego Prince of Male na isibili ibezi ọnwụ bụ ọnwụ egbuo n'afọ m ụlọ ọ na-aba mama nyude gị na nnude yi n'ọnwụ ka mụ chọba odogwu onye ka mụ na-achọ Dr. Jude Ọfọma nwa Chinemere one of Urualla onye ego oji unemọgọm onye Urualla n'Iyadi nwa Chinemere na onye nwere gị nwere ife n'ọbụ onye bụ CEO Handbeat Pharmaceutical Nigeria Limited na onye nwere ife oji taye ọgọ n'ọbụ onye bụ CEO
Navigator Tire Nigeria Limited Onyego kenela m lọlọ gị Chinelo ọfọma fọmụlọ bụ odogwu atalugo nwanyị na onye nwere gị nwere ife nwa Chinemere oju na-eme ọgọ nwa Chinemere oju na-eme ọgọ nwa Chinemere Kamuje obodo ukwu na anyị nwere mmadụ ọ bụ onye ka mụ chọluje Chief Chasonyele Omego one of obodo ukwu onye nwere gị na onwere ife dị mma CEO Tadon Global Resources in Nigeria Limited Onyego Omego Igbo bịadulumu ka mụ jebe na UK enwere ndị ụra nagide ebube na UK onye du ka mụ na-ekwu Prince Ikechukwu Osimoleze Lọdụ Aiki odogwujere UK debili agụnwụrụ anajeje ebube ọ bụ nya bụ founder Lọdụ Aiki Foundation ọzụlụmogbenye Omego n'eyi ezomọkọ jebe n'ọya na-elege mma besi Honorable Eze Ernest Okechukwu bịaghị n'imu agụnwa obodo ukwu jedebube oke isoke onye ịdatọ nọtụ n'Imo steeti ka mmegbu onye Omego n'eyi CEO Royal Ronasido Consult Nigeria Limited onye ọma oke isoke na onye Omego n'eyi achọ m ịgwa ndị datọ nọtụ na 2023 election oke isoke nọ ya ga House of Assembly nke Imo steeti ndọma oke isoke debe na kwe n'azụ ezobere nwa n'aka Chukwu n'ọdịna oke isoke ọya ejela n'ozi oke isoke n'oge ejela n'ozi Igbo bịadulumu Abuja ka m na-eje ka ndị ekene onye uru anajeje ebube onye ka mụ na-ekwu Dike Stanley Uchenna okpotokpo nwa ofu nwa jigbole n'ụlọ Kevi CEO Caprice Automotive Limited onye ego ọ bụkwa nya bụ CEO Property Dealer Nigeria Limited oji moto mọgọ onye ụra n'ihe mekwelu mọgọ ka mfụ onye ji gị n'otu dị mma okpotokpo nwa jebe n'aka Chukwu dị n'alụ Ichie Chibike Collins ọya gbalụ dike China nwe onye ụra na tanụ ọbịa bụlụ ego na Urualla n'olu mekene yi Urualla eziokwu n'ịyade CEO Crown Electrical Powers with electrical material emoko China nwe onye Urualla n'olu mekene yi ọbịa bụlụ ego China odogwu pese ọbịa bụlụ ego China odogwu Igbo bịadulumu ebulu
ụmụ Igbo jebe Abuja ka ndị ekele nwuru na ndị bi na Abuja ndị na-emetụ uru na mma ka m na-ekwu Chief Tochukwu Agụ Akekuchi ọnwa na-etiri uru na niile ijele onye Urualla niile ọnwa Oyokoji street light Omego ọnwa ndị Igbo niile CEO Tochukwu Agụ and Associates ọ bụ onye bụ CEO Agụ Real Estate Management ọnwa Oyoko Oji street light Omego na-eyadu Akekuchi ọnwa ọmụ na-eti eti John Amandi Bogu Jomateki onye ụra n'odogwu onye nweli ife uru dị na Chukwu ọfụlụ ụzọ si nwanne ihe onye ụra na n'onu mekene yi Jomateki onye ego n'onu mekene gị ọ bụ onye bụ CEO Jomateki Global Nigeria Limited Onyego Jomateki Automobile Nigeria Limited n'Iyadi Jomateki onye nwere gị nwere ọfụlụ ụzọ zi nwanne ya n'Iyadi uru dị na Chukwu ọfụlụ ụzọ zi nwanne ya uru dị na Chukwu kwesịrị ụzọ zi nwanne ya Chief Sajosi Ọkpara Ugochi nyere nwata one of Urualla Onyego n'Iyadi Jontegi Worldwide Solution onye nwere gị n'olive n'ọbụ ya bụ CEO Jontegi Worldwide Solution Nigeria Limited Onyego Oil and Gas Service PH Kisete Jontegi Igbo Onyego onye nwere gị n'ụwa na onwere ife dị ma Jontegi onye Urualla na onye nwere Ugochi nyere Onyego Ugochi nyere Onyego Igbo bịa duru m ka mụ jee UK ka mụ jee kenye ezigbo nwanne mmadụ onye ka mụ na-ekwu Injinia Chris Oluchukwu Ọhanụkwa onye Urualla odogwu na London anụ ụta gbajiri igwe anụ Eze si na chi onye Urualla onu mekene Ohams Global odogwu jere London bulike ọ bụ ya bụ CEO Ohams Links UK Limited Onyego Ohams Investment Company United Kingdom Onyego Ohams onye Urualla n'Igadi ụta agbajili igwe nwanne nke m eziokwu nọ ya dịrị gị odogwu na London ụta agbajili igwe Ịgbapie dulumu ka ndị eke n'odogwu Chief Peter Obi bụ ndụ oselenge ndị Igbo n'Urualla
mmadụ bụ chibiye ihe bolagu CEO Kofiki Hotel and Suites Aba onye nwere ego bụ Chinwogbenye Odogwu Oselengo Urualla na ya Oselenge mmadụ bụ chibe ya Kamuje Kodogwu Osina Kamunete Chief Okudiriokpako Obiekunye one of Osina Managing Director Orange Steel Nigeria Limited Omego Obiekunye Neyad Obiekunye Biadulumu Kamuje Vianostura Kanteke Nodogwu High Chief Okechukwu Chima Asusu Nigade Akekuchomo one of Arodizo Ofunwa Jiboro Lokefi Akekuchomo Wenyama West Ikonu Midatonoto Imo State Kamneku Odogwu jere Viana Apili Viana Gedi Nostra Kina Chuego Akekuchioma Igba Biadulumu Kamuje UK Kamjeke Nodogwu Onyedu Kamuneku Prince Chukwuebuka Cletus Ekenezie n'onye jigijigbe Ọbatu na-adị mma onye ọma na UK tanụ Ojifone Mogo nwanne nke m Ojifone Mogo biko melụ m nke m jenu fonu nke m ka solibe ya Ọbatu na-adị mma Ojifone Mogo melụ m Ọbatu na-adị mma Ọbatu na-adị mma onye ọma na UK Igbo Biadulumu ka mụ jebe na UK ka m jege n'onye Urualla je UK bili onye ka m na-ekwu Chief Chikumboka oke nwa n'Urualla alụsị je UK bulike CEO Sinklin Building Materials Odogwu Oji Building Materials Emogo onye oke nwa Odogwu na UK onye ego Injinia Daniel Opak onye ka ozuoro ekọdị mma nke izizi n'Osina Oji construction Emogo Daniel Onwopako Numekene Osina nne ya dị Chidozie Michael Ibe Ubiego na Philippine Odogwu jele Philippine obiri Ubiego na Philippine ngonye Urualla onye ego nọ ya dị mma Oselenge Kwagisimuke Noidi Chief Clement Ezuma Ojisklabu Emogo Eze Mwangu onye Bonyi State Neyani Onu Mekeneyi Eze Mwangu Ojisklabu Emogo onye mwele di mwele fe Ojisklabu Emogo onye mwele di mwele fe Kaijebe banye na Lachaka Di Delta South Uche na nke ụwa Ọbọrọ Chike n'echie
restaurant mba ebe anyị na-alacha ka ọbọlọchi onye nwere gị nwere ife Oyim Omego Oyim Omego ndị iroche n'ọma mme a na-enezi silima Oyim Omego Oyim Omego ndị iroche n'ọma mme a na-enezi silima egodo kụta chụlachụ ọkwanya mesi bụrụ nọ egodo kụta chụlachụ ọkwanya mesi bụrụ nọ iLifeNG.com